Obodo Kwelugo, Obodo Kwelugo, Obodo Kwelugo. Obodo Kwelugo, Obodo Kwelugo, Obodo Kwelugo. Alusiyo bye bye yo. Alusiyo bye bye yo. Alusiyo bye bye yo. Jesus achibago. Jesus onachi, Jesus onachi, Jesus onachi. Jesus onachi, Jesus onachi, Jesus onachi. Ladies and gentlemen, that is the High Chief Okechukwu Ezinwago, the President of Airlines Club International, Lagos State. I salute you, boss. Dalo. Wendo odogwu Igbo niile, odogwu Ejamantu, onye izu ọhịa imu, onye mkpesi. Delu deo, ọgba ụwa ka anyị na-eme obodo Ekwelugo. Dị na ochudo mudo na Ghana, ochudo ndị Igbo na-akụ aka, ma nwee bido. Alusiyo bye bye yo. Alusiyo bye bye yo. Alusiyo bye bye yo. Jesus achibago. Jesus onachi, Jesus onachi, Jesus onachi. Jesus onachi, Jesus onachi, Jesus onachi. Chukwu someje n'ụwa, Chukwu someje. Come on, no, Ebolo Chimanya. Chief Ike Udogo. The Anabambo. Oniko Wafufu. Manoye Mateko. Oboda Moya Wasika. Aro Nwa Bidogo Ijeku. Utago Nteje na Mwe Bidogo. Yeji mwa ya leputa, yeji mwa ya leputa mama. Maka na onye na-amane n'ụwa na mmụọ melidi echi eche. Oti egwu na ana m agwala ụwa mụ na ndụ mama garọna. Eze na-achọ ofe n'Isofia, ekwulu mụ na ya ebego, na ya nwado obego. Weti ogbeti a na nwoke m Aro Nwa Nteje na mmanwụ ebidogo. Chukwu someje n'ụwa, Chukwu someje. Ikesiri n'obi Aro na njebe nnabo mụ na ji mụ seje. Weti egwu onye Nteje na ana m agwa. Eze nwa eze cash. Anyị bịala isu ọbịa, anyị bịala isu ọbịa. Onye memma anyị mennede. Onye memma anyị kwali aka. Mata kata obi bego. Anyị elibe ego n'ọnụ. Obodo Ekwelugo na ndị ji ego mkpamkpa. Abalị eme nwanne, ọnụ were ya kaba. Soli yo Ibane Kolome Solita. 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 Ibugo Chinedumu. Osina kalaka aro. Wakwani kula seleka nyinyi. Onye dalu biamu liku abonsu. Ekwense akutake. Kamiba meli wakeji kula sele bayalewa. Obi mwo. Ugo jele mba no katago. Chinedu wadiwe. Mastego na uda. High Chief Ukpo di okori ato. Nsesa ni ekwu eme.
Sofia, ayekene. Chukwu so meje n'ụwa. Chukwu so meje. Enyi na bọọgụ enyi na Nteje nwanne m. The president of Lion Ventures. Ife me na ọgaranya gị bịalibi ya. Value Link Nigeria Limited ọgaranya na anyị kenele. High Chief Sir Okezi Mwago. Ndịnwe obodo ndịnwe. Ndịnwe obodo ndịnwe. Aro n'anya abatago. Cheke na-aga na-ebote. Ndịnwe obodo ndịnwe. Mana ije n'ụwa bụ ole. Ndịnwe obodo ndịnwe. Chukwu so meje n'ụwa. The president of Lion Ventures. Aro Nwa Nteje. Onye kpata ego n'okolobịa obodo na-akụlụ ya aka. Agbọghọbịa na-achụ ya achụ. Ojebe akwụalị ya ka ọ naba akwụalị ya aka. Icheke na Bagana. President Allied Club International. Olubanye n'olu uche. Achọba ndị nwalụ. Ụmụ Igbo bụ ndị nwalụ. Icheke Bagana na-alụkwa ikpaba ego na n'ọgụ na-achọlụ m onu n'ọlụ a. Chief Chike Obiakọ. Ofu obi ka ijaga. Ofu obi ka ijaga. Nzakọ na Obi. Ofu obi ka ijaga. Ofu obi ka ijaga. Aroma. Ofu obi ka ijaga. Aka na ofu obi ka ijaga. Ofu obi ka ijaga. Icheke Bagana na. Ofu obi ka ijaga. Iwe mena imo. Ezugozo na-ekene nge. Onye zebi ya dị. Ezugozo n'Igbo na-abụ. Onye zebi ya dị. Iwe mena injinia Sakrisi Obiora ọgaranya ga-adị. Ịmakwa na onye ụjọ a na-eburu mmọnwụ eze mma. Onye ụjọ tali mmọnwụ. Ajọbịa ndị Igbo niile, ajọbịa ndị Igbo n'izu. Ọgaranya ejeli mba n'ujulabi ya na mmanya ndọ na-enye nyere ya gbuolie oyimo. Aro Chukwu so meje n'ụwa. Chukwu so meje. High Chief Eugene Osele. Also nwayọ ni Sofia, I greet you. Aya nye kene. Aya nye kene. Ọzọ nwaya nye kene. Ọzọ nwaya nye kene. Aro Nwa Nteje alụsị mbuye ebialugo. Ebulu dị n'isi na anyị n'ọkpa. Nwanne m n'ụwa na m ka agwọ nwanne m. Oyigbo ije n'ụwa na-amị amị, ọ na-amị amị ka agwọ. Oti ekwu eti ana. Aro na ife nwoke na-achọde n'ụwa ka nwaanyị a na-achọzi. Chief Mopio Kafo, Ogbuefi Akụna-enye udo. I salute you. Ogbuefi Akụna-enye udo. Akụna-enye udo ndị Igbo niile. Aro. Ndịnwe obodo ndịnwe. Ndịnwe obodo ndịnwe. Ịgbaba ego na n'ọgụrụ anyị ya. Ndịnwe obodo ndịnwe. Obodo kenebe eze nwa.
Kededi Swavia Ogala. Hey, Aranagi Biali Swavia. What's the Tony Baba? What I met a man at the I see not the Kavana for him Eze. Kadima Ikemba or him, Ikemba Ikemba is Sophia Ogalanya. Yakulumu Soludo Yachi, Mosolova, Mosorova. Ojenko. Hey, I couldn't. Oga boss. Eso mogo ne kwa MC. Ne kwa buona. Ke moya DJ. Iwa menende ne meli moko neku. Ogo gadili ni melogo monye melogo ne chete. Kadini chief Olisemeke. Chief Olisemeke. Umobio. Olisemeke Umobi na yibiale ah. Hi Chief Uchenna Mobike. Ogalanyangada, I greet you boss. Dalo Eze Chibuzo. Olisemeke Umobi Oganigwe. Akuchuku Goziri Sophia, High Chief Eugene Ezimwoka for. I greet you, sir. Dalo. Kedidi Chief Olisemeke Umobi na Mobi Alibegi. Ori. Oye Zeni Sophia. Oye Zeni Sophia. Olisemeke. Oye Zeni Sophia. Udogu na Mobi Alibegi. Oye Zeni Sophia. Oye wale go ne me iwe sole ya. Oye Zeni Sophia. Chief Olisemeke Umobi. Oye Zeni Sophia. Ogalanya maka mana anwa. Oye Zeni Sophia. Akuchiku jeli wata koji abanganga. Oye Zeni Sophia. Aro Nwa Sophia. Oye Zeni Sophia. Ebebe meko yibo. Ambana nyebaje. Oga. Oga di posini. Udogu na yibeli oga. Oga di posini. Chief Olisemeke Umobi ogalanya. Oga di posini. Obodo ndi woba. Chief Olisemeke Umobi. Oyimo na bialemo. Oye wele go ne me iwe sole. Chief no wele iwe cent. Imakwa na ana borozi ega bo na bondolo ka na atobozi. Aha. Obi Kubana America imali na onye wele ga na borega bo bondolo ko derizi. Aha. Oye muje kwa mama gi
n'ọbụ nwa gakwa mama Oga boss. onye be mma anyị kwọle ya eze nwa anyị ga-ebi egwu a ka echela anyị ọjị maka na n'ụmụ mbosi Igbo ijebe mmadụ n'oge weta ọjị weta nzu wee tinye n'ebele nzu na-egosi ịfụnanya agọsi ọjị n'ịta ọbụla ọgbụgba ndụ manwa bụrụ oveke Aro Nwa Nteje onye ụjọ na-eburu mmọnwụ maka na onye dala ụbịa mụtali mmụọ ka ị mala amali ọ ga-amaka oyibo ọ ga-amaka Onye mere ọgọ dara ekele. ọ banye n'ọrụ uche Achọrọ ndị nwe ọlụ. Ụmụ Igbo bụ ndị nwe ọlụ. ụchọrọ ka ị mala ibe a na-alụ Chọrọ ka ịgbarịba aka alụ. Onye na-alụ na-ebute ndị ya. chenji Naịjirịa ga-ejigo. ụmụnne m ndị Igbo Ụmụ Igbo mmadụ ama n'ọsọ. ji onye na-ana ji onwe ihe ndị Igbo Mara eze. weji onye na-ana ji onwe ihe mmiri na-ama oru ọ na-ama onye duoru ọkwa mmiri na-ama oru ọ na-ama onye duoru ajọ ọfịa maka ọchịchị Naịjirịa Ọchịchị abalị wee mee nka. ndị Labour gbasịtịra Maka ọchịchị abalị wee mee nka. ndị teachers gbasịtịra Maka ọchịchị abalị wee mee nka. dọkịta gbasịtịra Maka ọchịchị abalị wee mee nka. ọda chenji Naịjirịa ga-ejigo. ụmụnne m ndị Igbo Ụmụ Igbo mmadụ ama n'ọsọ. arụ akpara isi chenji Rice gara ọnọdụ ụwa. simenti chenji Simenti gara ọnọdụ ụwa. fuelu chenji Fuelu gara ọnọdụ ụwa. oyimu kerozinu chenji Naịjirịa ga-ejigo. a sịla ogbenye alụzi n'ụlọ n'obodo anyị Naịjirịa ọ dị mma maka na arọ 2010 ọ bụrụ na onwe ka onye si jọlụ oyibo ma ọ gbarọrọ ya n'ezi ọ nata n'ụlọ bulu ọkada gbaba obere oge n'ụlọ ọlụwa forusa palọ mana investimenti na-ada tata ogbenye ya emenwuliri ihe maka na 100 bag anago na 400,000 ka ịmala amala oyibo a sị na agụ ugwu wee ndị ogbenye akpara isi na-adazi 1,000 nani m ka egeme tupolisa na gị ka anyị nọ n'aka anyị tụrụ ihe chukwu ụmụ ogbenye ogbolokwu nwata onye ime eluigwe arọ n'ọkwa n'ụwa ka anyị na-eme akụlụnye na ego ọzọ nwayọ nwoke dị mma ọzọ nwayọ anya ekene Ọzọ nwayọ ya kene. otu na-eke dịka n'ime Ọzọ nwayọ ya kene. ọzọ nwayọ bịa eyi na-eke mma Ọzọ nwayọ ya kene. kweli n'ime egwu ka ọ na-ada na Ọzọ nwayọ ya kene. oyibo ọzọ ọgaranya Ọzọ nwayọ ya kene. onye nwere ego na-eme ibe sọrọ ya Ọzọ nwayọ ya kene. The Lion Investment Nigeria Limited onye ugwu ọchụdo na-ekele gị mmadụ bụ n'abịa zụrụ mmadụ bụ n'abịa zụrụ azụ eze nwa kedị maka alụsị udeke owele oyimu chifu mmadụ abụchi osele alụsị udeke
maka na nya kpọtala anyị n'isi ọbịa anụmụ mbọsi gbogbo n'isi ibe mebe anyị mo gọọmenti nwafọ jeneral nwoke m ezi ego memba F15 Committee of Friends Club na Nigeria Hicon West African Limited in Angola Aluelego jikalisia obodo anyị Nigeria anyị tụrụ ezi ego n'izu ọbịa eze nwa kedu maka ya ka m nọ nso eze nwanne oriego n'ukego na ndị mụ na va na-adị na mma na kalisi obodo va kalisi oyimo Kenelum High Chief Chukwudi Acho, the powerful Nze Ezani Ekweme Kizisi Niswafia Ezani Ekweme Niswafia Ekweme Niswafia Ekweme Namabio Ekweme Niswafia Ezani Ekweme Ekweme Niswafia Oye wele go na me iwe sare Ekweme Niswafia Organigwe Ekweme Niswafia Iwe meno ime Okechukwu nnọlụga His Bay Hotel and Suit na Chevron Roundabout Ogandi Igbo siri ike oyemo Gana nwanne ya Ugochukwu nnọlụga Kedu na-achọ ọfịa Ajọ ya n'izu ọfịa Ire medike mba ndị Igbo niile Ajọ ọfịa Ọgaranya Chiezo na n'ime ego ije ọgaranya ije ego Igwelugo na ọnwụ niile bụ ọnwụ Oyibo ọnwụ niile bụ ọnwụ High Chief Chukwudi Ezimokori Acho Oti Aro Nwa Nteje arụbala eze ama N'ọbụ chi na-eme eze Oyibo n'ọbụ chi na-eme eze o Ọkụlọka ndị Igbo nnọ onye ọcha bịala ụwa n'oji Eze nwa n'izu ọbịa Ezani Ekweme Odogwu Mili mara bọgazi Aro na kiki ya dịkwana ya n'arụ Onye bụla agụ na-atụ oge egwu Onye bụla ego na-ebe ọgaranya Eze cash eze nwa Ajụlụ m ndị Anambra kedu ibe na-eme dị Soludo ive Sira ndị solution ka ọchị ya ka anyị maligo obodo ya dị mma Aro Nwa Nteje Osena bụ ibe m hụrụ n'anya Edora amaka m bịalị ka m gbala obodo onye ji na ntị
ndị egwu m nọ ga dị ilu n'ụma maka na ebula ozu segbula ọgwụ n'aka iru a na-adọrọ ude na mụ ekwuru m chukwu so m eje n'elu ụwa na chi m so m ana njebe ejebeli n'iru ọlụ m chi m so m eje aha aro chukwu so m eje n'ụwa chukwu so m eje ọkama n'ụwa m wee ibulu chi m anya na-agba mbọ ọ dịka ọrụ afụfụ mana onye mkpata ego obodo agbọghị ọnwesiri ike UBA onye mụ Ofisa mana bita mulama obodo n'obosi na chi obodo abịala mmadụ ebe akọkọ onye ọcha Chief Olise Emeke Nwumobi Kedini the Lion Investment, the president of Elite International Club of Nigeria, the High Chief, Oketukwezi Mwago. Hey, Okwehi Kebu. Merlin Nagidando, Oburogo, Ulo, Weli Madidosi. Asimabula Barash. Yes, you move, Putaki, Big and Mamagi, Nando, Golia. Odabuno Gomulo, Obulanya Wali Madinozu, Ipavi Wuli, Kavavia, no one will go, Mama. The Lion Ventures. Onye Zanya Kene. The Lion Ventures. Hey. The Lion Ventures walk and the Hey, what the Malimaka Wanya? Lion no Naguata. Lion Ventures mama. Lion Ventures Hey. I could have been no. Akunesia bikane no wa Chief Olise Nwumobi High Chief Uchenna Mobike Eze Chibuzo ni Sofia Eze Chibuzo ni Sofia Eze Chibuzo ni Su Eze Chibuzo ni Su Oyimo mafia kafo mafia yekene Obu efia kune yudo High Chief mafia kafo Obu efia kune yudo Obu efia kune yudo High Chief mafia kafo Obu efia kune yudo Iswovia Akune yudo Chukwu so meje n'ụwa Chukwu so meje Akụ na-enye ụda ndị Igbo n'isi ọhịa Eze nwa kenelu m nwa dị ana gị
ịma na a na-azọ eze azọ ọmụmụ ka na mụ eze n'afọ eze nwa ndị Igbo n'izu ọbịa enyi n'izu ọbịa enyi n'izu ọbịa Aro n'otito bụ otu a na-ekwu onye mgbulu Chukwu so meje n'ụwa Chukwu so meje akụ ihe nweta egwu omebibe sọrọ ya ọ na-eme akụ ihe nwata egwu ọ na-eme ibe dị ya mma ọyịmụ Chief Emeka nwanne ụzọ mmanụ ọba bụ mmanwụ onye ugwu ọga ndị Igbo siri ike eria isi bịasịa mmepe ụlọ gị na agbụwo abụrụzi gị anya ọzọ ịmakwa n'omegara iri n'ise kedu maka nwanne gị alụsi udeke owele ọdụ abụchi osele oyimo udogwu nwanne siri ike nwosele kemoya dị iche nenu MC nenu onye amị nwa mma nwoke mgbanwe oyimo kpọlụ m wọ kampen gọzibe onye amị nwa mma daalụ the boss eze nwa n'izu ọbịa eze nwa n'izu ọbịa High Chief Ikechukwu Ezimudogụ Nze Sani Ajọfịa na-esi ọfịa ọgaranya Nze Sani Ajọfịa na-esi ọfịa Tochukwu onye nsugbe daalụ arobi na-agụgụ azụgo itego ịma na ọ dị mma ka ọ dị mmadụ na mmadụ agụsị ya obodo kenebe eze nwa obodo kenebe eze nwa eze cash ife Emeka nwanne ụzọ mmanụ ọba bụ mmanwụ oyimo Bele malego Tochukwu onye nsugbe ọrụ ụla na alụkwa ịma na ebula ozu sebula ọgwụ n'aka iru a na-atọrọ une na amụ arọ ekwuru mụ na dibịa na-akwụ ala na-akwụ ala dibịa na-eji mmiri na-ara mmiri Chief Emeka nwanne ụzọ mmanụ ọba bụ mmanwụ oyimo Bele malego Ọga boss Chimasi nwoke Chimasi mabụrụ ezigbo oyi m mbọsi buru ugbo onye eze n'izọbịa ekene iwe ọgba n'ụkwụ naanị ka nke ndị ọcha iburu iwe oyi n'onu naanị ka nke ndị ọcha ekene evu oyi n'arụ naanị ka nke ndị ọcha emebe emebe
Ebebe na male mabo. Udogo imo galanga. Olumo working money. Atolomo kan fu emeke chukwu emeke. Atolomo kan fu chukwu emeke. Bakana gi biali soga. Ayi biali soga. Ebebe bebo imo. Amala banye. Isi na chukwu emeke na abia. Hey, nyana working money. Mboso mepelu ni ya ayi jeli tieri egwu. Ọtụtụ ka ọ na-atụ ego atụ, ọ na-abọrọ abọ, bọndụlụ ka ọ na-ama. Eso na ndị Igbo si, eso na ndị Igbo siri ike. Aro Nwa Nteje. Anụ ka ideyi na-asa eke. Chineke mabụ ezigbo oyibo gbogbo. Oji mabụle mọkọ. Chineke na ya ịbịala abịa oyibo. Iso na ndị Igbo si. Iso na ndị Igbo siri ike. Chineke mabụ ebe Aro Nwa Nteje na-ekwu. Agwata obodo unu amaka. Agwata obodo unu amaka. Agwata obodo unu amaka. Iju amurizini na mma akọwale ka akọwale. Maka na anyị jele egwu wee na-agbo wee mala akụ enwere obe na-agbo. Oweli 5 million me mmọnwụ anyị kwọle ya aka ọga. Ijele ndị Igbo ọga. Ijele ndị Igbo siri ike. Ya nwere ga na-achọrọ chenji chacha. Ijele ndị Igbo siri ike. Ya bụ ichi eju na Ifeanyị Ojukwu onye ebuchi na-agbo. The president Juju Brudi change. Juju Brudi. New Vision International Tradings Limited ọga. Juju Properties. Anyị wee mesie wee jebe ụka. Wekwude Chief Dr. Andy Uba. Ugwumba Agwata. Ugwumba Agwata. Aro Nwa Nteje nyekene moke muka nyeki. Anyị wee kwueli egwu. Hey! UBA. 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 Ugwumba Agwata. Ugwumba Agwata. Ọga ndị Igbo siri ike. Anyị wee do iru n'ezi n'ivite Agwata. Anyị wee bata ezi n'ivite Agwata. Wee bata ivite ezi n'ivite wee budo imu. Chief okwu dịlị nwu mezu ha. Agbala ka agbala. Kene agbala ka agbala. Agbala ka Agwata. Eburu Camry bụ ihe ndị egwu mụ. Naro 2010 a na-egwu ka a na-egwu. Anyị ka nọ n'ezi n'ivite Agwata wee kwu n'igwe ho. Isi Royal Highness Chris Ube Ifezuwe. Ezi Igbo na Japan. Ezi Igbo na Japan. Ebulu CRV na bọọsụ binye ndị egwu mụ. Anyị kwale ya aka. Anyị kwale ya. Onye mee mma anyị kwale ya. Onye mee mma anyị kwale ya. Agwata, Agwata. Agwata nwere ndị siri ike. Ịgba m n'ụtụtụ tieli gị egwu. Ịgba m na-ebido mgbebe. Ekwuru m na onye ụjọ na-abara mmọnwụ. Chineke mabụ ụsụ. Odogwu eze mọgọ n'Igade. Oji mabụle mọgọ. Oji mabụle mọgọ.
Udogwa mabia Ojimabule mako. Jimaiki mabulu moke Ojimabule mako. Ojimabule moko ni swabia Ojimabule mako. Oya wele gone meyi mesole Ojimabule mako. Ogalanya chiezo nani mego Ojimabule Hey! mako. Ose nandi boga Ose nandi bosilike Oda! Mebe male nwa bo nwa Oyimo Jimaiki mabo Udogwa zomogo onyugu Oya wele gone meyi mesole Oya zagi dali soya Like Mabo. Neno MC, Shidai Kidosiemo. Aro. Onyame. Nemu kita kanjide. Iwe memo imo Nemu kanjide. Before Ayi we bati swovia Madi keje jobo dana Madi bu na avia zulazu Madi bu na avia zurazu Akusinya wata. Onye bata godo Colombia Ayi na akulo ya aka Onye dalu bia mu utale mo Iwe memo imo Madu abuchi osele Owele ndị Igbo niile alụsi udeke oyimọma Owele Igbo niile alụsi udeke Nyadu anyị bata isu ọbịa Naki ya ka nsi mmalụ Okechukwu nnọlụga Naki ya ka nsi mmalụ Ugochukwu nnọlụga Naki ya ka nsi mmalụ ọganigwe Gomani nwafọ Ezego Member F15 Committee of Friends Ndaluele F15 bụ ndị nwe obodo ndị banki na-agbala odibo obodo mụta nwa siri ike obodo mụta akala oyeri ya nwayiro nne nwayo nna oyimo Aro na mmiri mara ozu na awụ ozu ọrụ Udogwa zomoga bịa onye amị na-ekwe n'ọga Udogwa zomoga ije nwa ọgaranya ije ego Eze Chibu ụzọ n'isi ọfịa. Eze Chibu ụzọ n'isi ọbịa ọga Eze Chibu ụzọ n'isi ọbịa obodo unu amaka mma obodo unu amaka High Chief Uchenna Mmụọ. High Chief Uchenna Mmụọ Ike. Ike Eze Chibu ụzọ n'isi ọbịa ọga ndị nwe obodo ndị nwe obodo Eze Chibu ụzọ n'isi ọbịa Eze Chibu ụzọ n'isi ọbịa onye nwere ga-emego ego ọgaranya kwuru ibe omela Eze Chibu ụzọ n'isi ọbịa a na-akwụ ọgụ ọnụ ebunụdụ ọgọ bịa ọkụrụ ike onye mụ n'ụwa ka anyị na-eme Eze Chibu ụzọ n'isi ọbịa ezigbote Igbo Eze Chibu ụzọ na Chukwu so ga-eje n'ụwa ọgaranya kwụrụ otu ife omela akwụlụ daalụ na ị ga-adị ọgaranya Eze Chibu ụzọ. Eze Mọgọ. MC onye amị ekene. Daalụ bọs. Chief Olise Emeka Umobi jee gwaba mama na ọ bụ nwa ga-agwa nne na nwa ga-agwa nne ya agwa
million dollars. But your birthday na Aro Nwa. Mbuye, oga losino, mangu nebe. Eze nwa ọkwagi kpọlụmụ na fon arọni abịalili isu ọbịa mgbe na anyị abata isu ọbịa anyị abatagokweni ndị nwe obodo ndị nwe obodo Mawundile na Tanzania Mawundile kedo yimuo emeke Tanzania Mawundile na Kenenge Mawundile na Tanzania Mawundile bolube emeke Udagundi bolile Kedina eza ni oswamya ndi kunine Kedina hajofia kedizina hajofia Mama Aro Nteje bogo papa Chief ike chukwezi mudogo Nzesane Yewuro na vammo Onye wuro na vammo Zezani ajofia nizo Aro kedizi kesi nosiali ka mmadụ na-esi mmụọ Ihe bele onye mesigolu uwe ihe mesi akwa Icheke na-aba agana Nwa Ịma na nke nwebe agwamozu olili Ọbụlụ nwa kolobịa maọbụ nwa agbọghọbịa nwụrụ anya anọsialị ọnọkọlọ Mmanwụ ndị ilo n'Isọbịa Mmanwụ dị na-abịa Mmanwụ dị na-abịa o Olonugbo mmanwụ ndị ilo Ọtari bịara ndị iro n'Isọbịa mmanwụ na-abịa ndị ilo n'Isọbịa Ego Malova Bifo Olise Emeke Nwugbo Obi Ịma na ibe iyi na-arụ ka obi kuba na yi mbọsi ọkwale mami ya Ọgba kanvas blak n'ọkpa oyikwu eve white n'elu Onye amị Ịma na onye nwere ego na-eme imesọrọ ya onye nwere ego a na-enwere uche Nwanne m onye ụbịam ọ na-azọpụta obi ya N'ebe Akwụ dị na line na-achụ ego N'ebe kwanụ Enwebe ego abụrụ onye chọ mana abụ obi bụ onye chọ onwe Oyimu na-enwebe ego abụrụ onye chọ mana elemana bụ onye chọ ole mkpu nne ya Ibe mala eziokwu nne n'ụwa Oyimu na anya n'aka azụ dị n'ime ya anya Oyimu na anya n'aka azụ dị ya aka azụ dị n'ime ya aha Igba nwa bụ igba mmụ na oyimu mmiri gbalego ndị ọba n'ide mmiri aha Chief Emeka nwanne ụzọ mmanwụ ọga Mele malego Mmiri malego na n'ọba isi ọba bụ mmanwụ oyimo
Billy Malego. Billy Malego. It's a busy Adaba. Tochukwu alarizi n'ụla na onye ọlụ nọkwele ụgwọ. Aha. Eze nwa kedizi mmanwụ ndị ilo n'izu ọhịa. Ịchọ m okwu gaa. F15 bụ ndị nwe obodo. Chukwu chebe ọnụcha, unu bata akụ na ọmụta nwa, unu ka nka aja isi awọ. Ndị banki na-agbala odibo. F15, ndị na-nna ego, ndị ọsịrị mmadụ ya, ịkpọcha mmadụ ya, esineti mmadụ ya. Ndị na-nna ego, akụ na-eje zugbo. Onye ka onye. Onye ka onye, onye ka onye ka onye. Onye ka onye, onye ka onye ka onye. Onye ka onye, onye ka onye ka onye. Obodo mụta nwa siri ike. Si na dị ka masị adị. Obodo mụta kala oyerio. Si na dị ka ndị gwunye. Nwaanyị iro nne nwee iyo nna. Ọganye ya n'obi n'ọfịa. Onye mụ. Enwe ndị mmadụ ya bụrụ. Onye bụrụ udene gbalị ya ọsọ na a na-eliru udene elichaka. Oti egwu onye nteje na udene bụ aja anọ oyimọma igwelugo. Ebe ị nọ ịnọsie ike. Ana m eche emeke Tanzania. Ịgba m ego ilotekwele mbosi o mepere ụnụ ya. Odogwu nọ n'ọka n'osi ọka bịa. Oyimọkwa n'abalị a. Iwe niile ga-eme. Ịgba mụ na ego na-eji ije n'izu ọbịa. Working money nwe oyimụ ọganigwe ọkanga. Ladies and gentlemen, I can see High Chief Prince Noruba Abatozuora. I nekene my prince. Nekene the president of St. John's Fuel Station. I can name Manu Petrol Rodima. I nekene you. Darling. Abatozuora. Prince Noruba. Ịgba mụ na agụba ndị eze. Eze nwa mmanwụ na-agbakwane. Alụsịlile ebulu nwere ude. Alụsịlile ebulu nwere ude. Na nke lili nkịta kpata mmadụ aka ọmabighị onye isi na-abụ. Chief Emeka nwanne Uzoma n'ọba bụ mmanwụ. Billy Malego, Billy Malego. Member House of Integrity na Nigeria. Mia bụ member Golden Club of Angola. N'ọnya bụ group chairman Jesuta Industries Nigeria Limited. Billy Malego n'ọba mmanwụ. Makosi Group Nigeria Limited. Ekwuru m onye agbọrọ melọra. Ọ na-emekọ obodo mma. Mmanwụ ndị ilo n'izu ọbịa. Mmanwụ ndị ilo n'izu ọbịa. Mmanwụ na-abịa ndị ilo n'izu ọbịa. Abịala m be gị. Ijele m o.
osisi dị n'iwu. Oke osisi dị n'iwu. Ologu gbachilesi na dị ọka o. Ije dị n'odogwu. Dịka na bọọlụ mkpụrụ n'ụba. Agbọ dị n'ebe agwọ. Aro Nwa Nteje alụsị oli n'ọvọ. Ụwa mụ ụwa saa orimiri ka mma pụlele. Osi na mmiri a na-agọrọ nsị oyimụ. Aro ụwa mụ ụwa saa orimiri ka mma bụ n'egwu. Osi na mmiri a na-agọrọ nsị mama. Odi moko di mmadi o. Aro imali na mmada agụsị ya imali na mmada agụ. Anya bụla egbe na mmada agụ agụ. Igbo n'izu ọbịa obu ego n'izu ọbịa. Igbo n'izu ọbịa. Igbo n'izu ọbịa. Manwụ ndị ile. Aro. Arụbaleze ama n'izu ọbịa. Ibe bana do Morris Swovia. Weji chapele mo Swovia. Do Morris ni Swovia. Do Morris ni Swovia. The boy is good oh. The boy is good. The boy is good oh. Ofuego ni Swovia. Ofuego ni Swovia. Igbo n'isu, Igbo n'isu. Ofuego ni Swovia. Igbo n'isu ọbịa. Ofuego ni Swovia. Ihe me na ọgaranya wụlọ. Ofuego ni Swovia. Achọlụ m ka m fụ working money ya na-emeke Tanzania. Eze nwa maka na ọ bata ebe nwere ive dị iche ga-adị. Ive dị iche ga-adị adị. Ego na-eji ije. Ego na-eji ije. Ije nwa ọgaranya bụ ije ego. Oji chapel mọkọ. Na mmiri isi na anya ekele. Onye eze n'igade. Onye eze n'igade. Oji chapel mọgọ. Onye eze n'igade. The Morris Swovia. Onye eze n'igade. Oji chapel mọgọ ni Swovia. Onye eze n'igade. Ọgaranya maka m. Onye eze n'igade. Ibe mama ọgaranya eze anyị Swovia ni Swovia. Manwụ ndị ilo n'Igbo niile onye ugwu. Akụchukwu nyere nwata n'elu ụwa na ọbịa ka o ji agba nganga. Ịma na nwata mali ive ọ mali mba n'elu ụwa. Nwata chọba gị ọbụla ajọ nwa. Ma nwata akwacha ka o so lọ ọgaranya ihe iwe. Ụwa na-amị ka akwa. Onye bụ isi ụwa uwe kpọrọ nkele. Ebe ụwa na-abịa. Oga boss. Chapel ni Swovia.
Onyamado Morisi ọgaranya na nyekene ọga eze nwa n'Izọbịa oyibo eze nwa n'Izọbịa enyi ndị Igbo niile Ijenugo the level Sugadi Ijenugo the level Sugadi Ọganibe Chief Emeka nwanne ụzọ ọma na ọba mma Bele malaga Bele malaga na ọba o isi ọba mma isi ọfisi na ọba Blessed Sentino nke nwa agwa gị kom Wachidodo na-agwata Akụzụlụ mkpana na china Ekwu mmanwụ abati fale Obichilu nsogbu anọ na-akpọ Akwa enwe ebe agwata karịsị ya Akwa ịma na emebe amalụ ndị nwere go Akwa enwe ebe akụkọ eke ezugo Eze ụzọ ndị Igbo niile Eze ụzọ n'otago Ọnwa yoga The Lion investment in Israel. Every day lifestyle Lion nwoke m Yije mbụda ga-ete gị aka ilotekwele mgbe anyị na-ebido egwu a ọtụtụ uche na anyị ga-ana n'iyi elote m mgbe anyị ga-aga bịa n'izu ọzọ anyị ebuli ịgba na ogbe bịa n'izu ekwuru m the young shall grow nna m kpeli m ebele na mụ ya aka ya aka ebele m na-ebele nwa m bụ na nwa m ga-aka m aka nwunye m gụrụ ọdụdụ nwa m akụ nne ya mwesi ya taa kpuchi ọnụ etuzikwe n'ihe akụ nne ya kedu ka ihe esi kele ịgụ nwa ga-abụ ịgụrụ ya akụ nne ya ịmakwa n'ọkwa na ọbụbụ ọnụ tụọ ya mmiri na-ezola ọra ma tụọ ya nwata akwọcha aka akụ na-esi obi ike akụ na-esi obi ike akụ na-esi obi ike akụ na-esi obi ike ọkwa na arọ 2021 na mma etulile ugo m ọnụ bụla ogiri asọ ga-emesịa wele ogiri lacha ahịhịa onye dị n'ụwa m Chief Emeka nwanne ụzọ ọma na ọba bụ mmanwụ Bele malaga ọya ka mụ Lion nwoke m nnukwu egwu ndị Igbo n'isu ọbịa the Lion himself Lion Ventures. Lion internationally delege mma oyimo Aro. oji na-emenyu ọkụ hey Aro Nwa Nteje n'ọkwụwa ka anyị na-eme onye mee nwoke m Chief Olisemeka Umeobi kedu ihe na-eso ya gbala egwu ịfụnanya ọgaranya ọbịa seliyo ịgbanekwulu ndị siri ike oyemo ịgbanekwulu ndị siri ike oyemo ịgbanekwulu ndị siri ike seliyo ịgbanekwulu ndị siri ike Chief ịgbanekwulu ndị siri ike Emeka Umeobi valule nke
zomo. Ibane kulombe seleke. Iseliyo Ibane ibane. kulombe seleke. Ivugo chineduki. Osinaka laka. Babande kola seleke watiri. Onye dalu bịa ma olikuwa ma osu. Ekwesị apụta gị ife. Chief Elise Mekumobi o. Manwụ ndị lọ n'isu ọbịa. Manwụ ndị lọ n'isu ọbịa. Manwụ onye ya dị. Na nna gị oche na ọkwa na ya kwụ n'ọgbọ ọkanga. The powerful manwụ ndị lọ n'isu ọbịa. Odogwu na-ekene nke. Onye zere ya dị. Elise Mekumobi o. Onye zere ya dị. Ọganigwe ndị Igbo siri ike nna. Onye zere ya dị. Ekwere mụ na chi egwu egwu. Onye zere ya dị. Oti Aro Nwa Nteje mmanwụ na-ebe. Onye zere ya dị. Onye kpatara ego gba mgba n'aka igwe. Onye zere ya dị. Ịgbakwa mgba n'aka igwe n'aka. Onye zere ya dị. Onye ji ego ji pawa. Onye zere ya dị. Onye dara ụbịa m ụtọla atọ. Onye zere ya dị. Chief Elise Mekumobi o. Onye zere ya dị. Nwoke mmalị maka nwanyị. Onye zere ya dị. Ọ bụ ego na-eto gị avọ iwe enwe. Na nwa ọgaranya tavọ ọ bụrụ iwe eriri eri. Ogbenye tavọ ọ bụrụ ụbịa ma otoli ya avọ. Chief Elise Mekumobi onye nwere ego na-eme tọrọ ya. Abụ eze azụ agbali ya nzu. Isi mmiri na orimiri na-ejekọta n'eluigwe. O nwere ihe m na-ajụ. Ọ bụ ebe enweka ya na-echi. Ọ bụ sọ n'abalị nwa ka mmala amali ọga. Maka na ibulu chi gị ụzọ. Ịgbagbo enweghị n'ọsọ. Chidera nwaoyi m ọma. Chidera na-edego. Ogochukwu nwa ọṅụ dị egwu bụrụ. Ọ bụ Tobi ya. Onye mụ. Ike ga na-agọlọ. Ọda. Omeka Nkechi Fudogo. Odogwu ọzọ m ọgọkwa nwanne gị kwasị anya ịkwata ogologo ndụ. Ịkwasị ada dị ọra mma ịkwata ogologo ndụ na risi ike. Ọ bụrụ si ego na chi gị ji ya chọ gị mma. Ibe mene ndị na-emeli m ọgọ n'egwu. Maka na onye na-eme ka mụ si eme ka nna m ọyị m ọma ọga. Ekwuru m onye agbala omela ụra. Ọ na-emekọ obodo mma. Ezigbote onye Igbo ga. Ezigbote onye Igbo siri ike. N'ezie na mgbe anyị na-ebido egwu a ọtụtụ uche na anyị ga-ana n'iyi. Anụ m mbọsị anyị bịala isi ọrịa izizi onye edu anyị bịa. Chifu mmadụ abụchi ozele owele ndị Igbo niile alụsi ugeke. Mgbanwa ịgba aka nkịtị ka anyị ji akpagharị. Ụfọdụ uche na anyị ga-ana n'iyi. Mana tata ndị kpọrọ anyị ndị ori ma ndị aka ogiri. Ọtụtụ n'ime ebe bụzite na ntị anyị ego. Onye bụrụ chi ya ụzọ. Ọgbagbo onwe ya n'ọsọ. Chidera nwaoyi m ọma. Chidera na-edego. Ọ bụrụ na Chukwu echere obodo. N'efu ka ndị ike na-eche. Ọga ọda. Ọga ndị Igbo siri ike. Ọgaranya na-ama ama. Ịma na a na-azọrọ eze azọ ọmụmụ ka na-amụ eze n'afọ. Chief Elise Mekumobi. O wetala ọjị wetala ndụ ka ịmalị ọyịm. Ekwuru m n'ụwa m ụwa asaa orimiri ka mma bụ n'egwu. Isi mmiri na orimiri na-ejekọta ọyịm. Agwata obodo unu amaka. Agwata obodo unu amaka. Ọda. Agwata obodo unu amaka. Obodo unu amaka. Agwata obodo unu amaka. Arụmọ arụmọ. Agwata obodo unu amaka. Eze nwa. Agwata obodo unu amaka. Ogwu ebe eze nwa n'izu ọga. Agwata obodo unu amaka. Ọganigwe n'ụlọ ya. Agwata obodo unu amaka. Ebu Nwachukwu ma. Ebe anyị jọrọ Abuja.
Amala seriyo seriyo. Amala seriyo seriyo. Amala digirige o. Amala seriyo seriyo. Amala seriyo seriyo seriyo. Amala seriyo seriyo. Amala seriyo deli momo. Amala seriyo seriyo. Mama mono wakanyine. Amala seriyo seriyo. Egu kayiji egu kayiji. Amala seriyo seriyo. Chugu someje numa. Chugu someje. Onyami. Onye mara ka ọ na-adị ya dị. O rejiela. Edisi na na-emenyu ọkụ ndị Igbo niile. O rejiela. We are celebrating Mama at 80. 80 years, abro 80 days. At all. Anyị adịghị uju, anyị na-eme celebration. Na Aro Nwa Nteje. Onyami. Ọgaranya na-eti egwu. Edition na besolugo n'iva na-eme. Ọgaranya na-eti nkwa. Eze egwu Ekpili. Ọlụbanye n'ọlụ uche. Achọba ndị mmadụ. Ubi Igbo ndị mmadụ. Ịchọlụ ka ịmaliva n'alụ. Chọrọ ka ịmalịba n'alụ. Gaa. Onye ala n'ụlọ egwu na-ebiye. A na-emenyu ọkụ. Awọdụ. Commander of Burundi Change, eze dị iche n'ọrụ ukwu. Ọ gịnị na-eme? A na-emenyu ọkụ. A na-eri ego. A ga na-eri. Lee na a na-emenyu ọkụ ndị Igbo niile. Ebere tinye akwa. A na-ekwe nchi faya aka na-egbu. A na-egbu achala odedo. A na-egbu achala odedo. A na-emenyu ọkụ. A na-emenyu ọkụ. A na-emenyu ọkụ n'izu o. A na-emenyu ọkụ. Onye n'ime egwu ka ọ dama ọgaranya ọga. A na-emenyu ọkụ. A na-ekwe nchi faya odedo. A na-emenyu ọkụ. A na-egbu achala odedo. A na-emenyu ọkụ. A na-emenyu ọkụ ọgaranya. A na-emenyu ọkụ. Onye bụrụ chi ya ụzọ. Ọgbakọ nwunye n'ọsọ. Ezigbote onye Igbo ọga. Ezigbote onye Igbo siri ike. A na-emenyu ọkụ. A na-emenyu ọkụ kedu ka o si mee. Ọgaranya jeli mba anụ jula akpị ya. Ndọ na-enye nyere ihe ka o rie ọya Ma ga. n'eziokwu. Chife Emeka nwanne ụzọ mmanụ babụ mma. Agabas. Mele malego, mele malego. Hey! Onye nwere adịsie. Onye ọma Sentino amaziri ihe eji ejide gị n'ọlụ. The commander, the mouthpiece, the media publicity of the most distinguished senator. Arụbala eze ama n'izu ọhịa. Agwara Arụbala eze ama n'izu ọhịa. Arụbala eze ama o. Arụbala eze ama. Arụbala eze ama. Ụmụ ụwa mụrụ onye na-ego. the same platform. Kedụ ime ofu ego n'izu ọhịa. The boy is good. The boy Emeke. Nga bụ nwa dị mma. Achọrọ m ka m hụ a na-emenyu ọkụ anya maka na olugo mmadụ ise nji chọrọ ya achọrọ ọga. Kedu maka obele na-ana nka mkpọkọ na-ana nka. A na-emenye fire na-enwu. A na-emenyu ọkụ. Kedu maka Okechukwu nnọlụga. Then Oga boss. Kedu maka faya na nka.
Oria Kadigo committed. Obodo kenele eze nwa. Obodo kenele eze nwa. Eze nwa ni Sofia. Eze. Adi mma na-enye aṅụrị. Adi mma na-enye aṅụrị. Ladies and gentlemen, as you can see, more solid guys are still coming for this wake. Ogosi isozi ndị bụ onye isu ọrịa. No. No. Odogwu na Nanka. A na-emenyu ọkụ awọdụ na ọga na-akpọnụ ga-akpọ. Rundi change na na-emenyu ọkụ. A na-emenyu ọkụ ọga. A na-emenyu ọkụ. A na-emenyu o. A na-emenyu ọkụ. Ọga ndị Igbo siri ike nnọọ. A na-emenyu ọkụ. Ọga ndị Igbo siri ike ọganigwe. A na-emenyu ọkụ. Ezigbote onye Igbo bụ ọga. Ezigbote onye Igbo siri ike. Mmanwụ ndị ilo. Ụwa na-amị ka akwa. Onye dị isi ụwa, uwe kpọrọ kene, ebe ụwa na-amị amị. Ladies and gentlemen, Obodo ya bụ na nwanne ya maka ọnụma. we are progressing. Obodo